ibe anyị nọ na diaspora ma onwe nọ n'Africa anywhere onye anọ na-abụrụ na Naịjirịa. Biko nyetụrụ m ha ndụmọdụ kedu nke mmadụ ga-eji bụrụ onye Igbo nwaanyị ya bụrụ onye Igbo ụmụ ya dị n'oyibo adịkwana ha n'asụsụ Igbo biko m chọrọ ịghọ nwayọ nyetụ ha ndụmọdụ. Very bad. Biko ihe i kwuru ọkwa nneleta iwe na-enye nsogbu n'ala Igbo. Onye Igbo, nwoke Igbo, nwaanyị Igbo anọzia na obodo maybe na ha nọ na French country ọ na ha nọ na Spanish country, ụmụaka na-asụ asụ ụmụaka na-asụ asụ obodo ahụ, even English adara anụ. Ikwu eziokwu Igbo, ihe m na-ekwu bụ gịnị? Etinu ihe okwu nke a o shikarị nkapị n'ishi jọkọrịa udene na njọ. Ka ezi ihe bụ ọrụ gị asị onye Igbo, ihe bụ ọrụ gị asị onye Igbo. Ndị nụrụ ndị obodo ọzọ ụmụ ha na-anụ Igbo, ya sị ka gị nwa bụ onye Igbo, nwa gị bụrụ nwunye gị onye Igbo, ụmụaka unu adịrị anụ kpekem. Adịghị m ekwu okwu English na ihe na-ekwu bụ na a kwesịrị na-asụ Igbo. Anọ ya merụ Igbo Union na Cote d'Ivoire ya na the Royal Palace anyị ji wee send ozi to all the meetings. Fakwụsị egwu minutes in English or na French. Unu nweche nzukọ, abịa nzukọ ọzọ agụọ ya na gịnị Igbo. Ihe yata anyị amarụ. Maka ọ na-abụ edegide oyibo ede emetụta mbọsị a ga-ekpebi ka onye atọ ọrụta binit ọ sị gị na ọ gwụrụ ya mbọsị ahụ, mana ịmara ihe ọgwụ. Ka anyị promote Benue our tradition. What is ka ihe eji mara ndị mmadụ? Ihe na-atọ bụ major thing eji ama ndị mmadụ. Asụsụ ha, ịdị nne ha na-eri. Asụsụ ndị mmadụ, ịdị ndị ha na-eri. Nke ịtọ bụ aha na-aza. Uwe ka m chọrọ itinye. Uwe bụ nke ịtọ, maka na asụsụ anyị na-abụgo ndị Igbo. Asụsụ adịgo common, mana onye anyị si eyi onye echichi Anambra si akwado apụta abụrụ na onye echichi Abia steeti si akwado apụta. Ọ bụrụ na aka onye echichi Ebonyi si akwado apụta. Isi kịta ka eyie akwa echichi ha kee ka esi eke, ị ga-afụ ya na agwa gị. Asụsụ abụgo na anyị niile bụ ndị Igbo. Nni ọnwa obodo na ọfụrụ na-ejuna omerizi nri ahụ, mana onwe ndị ọ bụ ezigbo nri ya. So ihe a nkọwa o wee bụrụ ihe dị mkpa na asụsụ dị very very important. Bikonu onye ọbụla nọ na diaspora, bikonu ụmụaka anyị sụrụ Igbo. And eji m ohere a na-agwa ndị niile na-achị ọchịchị ndị Igbo n'ụwa niile, bikonu mgbe ọbụla a ga na-eme emume ndị Igbo, si na-etinye ihe egwuregwu ụmụaka n'asụsụ Igbo. Ihe egwuregwu ụmụaka n'asụsụ Igbo. Ajụ ụmụaka ajụjụ n'Igbo, ha zaa ya n'Igbo. Onye merisie enye ihe mgbata aka ka anyị nwee n'ike ime asụsụ anyị ka ọ na-aga ọfụma.
ekwesịrị na-asụ Igbo asụgide Igbo etinye Igbo na WAEC enedebe ihe enene na language onye anyị na-ekwu okwu emegide Igbo onye China bata Lagos ọsụbụ Igbo onye anyị na-ekwu okwu ọgbọzọ anyị nwa ga-ahapụ asụsụ anyị jebe emebe ihe ọzọ biko na oje ezi abaga ego okwu ga-amagburu onwe ya ọ dị mma amago m na okwu ikwu na ọ bụrụ na anụ arụ ọ spirit wepụtara ya wee na-agwa ụmụnna anyị niile nwa gị ọ na-asụkwa Igbo ọ bụ na nwa gị adịrị asụ Igbo ị nwekwara ọrụ ị ga-arụ onye ọbụla kaba arụ ụmụaka na-asụ Igbo Ezigbo, may your days be long. Anyị abịago na njedebe maka na ya mere unu lee anya na ọ na-ahụ data na ihe a na-ekwu okwu buru ibu na mana nga agado anyị erugo ebe anyị gado ụbọchị nta anyị chọọ ọnụ n'Owerre Ezigbo ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na mma Chief ọ ga-adịrị gị na mma onye eze Global Tourist ụbọchị ọzọ unu ga-anụkwu ụlọ anyị ya mara Igbo mma